mana noju munam izuka mana noju izuka mana noju munam izuka mana neji izuka mana noju munam izuka mana noju munam izuka mana noju munam izuka mana neji wanda nice ni izuka mana noju wanda malo wanda no wanda malo wanda taibili nudo udo chiai wanda malo wanda no wanda malo wanda taibili nudo munam nyake guje bia izuka mana noji izuka mana noji munam izuka mana noji munam izuka mana noji munam izuka mana neji kedu ni beji kwonu izuka mana noji munam onyobo na chedo moti nono kunu nulanu izuka mana noji wanna malo wanne no wanna malo wanne kaibili nudo udo chai wozu sibisu munam wanne kaga o wanne ozu na wozu aro wozu sibisu munam wanne kaga o wanne ozu na wozu aro izuka mana neji izuka mana neji onu ma puto ọzọnu ekpokwe mozo olo mo na mao benje chilanu wanne malo wanne no wanne malo wanne kabile nudo izuka mana noji gwami ibenji kwonu ibenji kwo nwa boku ibenji kwo ya ego onye bụ na chedo m ntị n'ọnụ kunu n'ụlọ n'ụmụ ozu si bisu m nne m nwanne ka a ga-akpọ nwanne ozu na ozu arụ izuka mana neji arọ izuka mana neji wee kesi oke na amaghị ụmụnne m anyị ebulu n'aba n'obi o ụmụnne m analụzie n'obi nnu ekebeze na mkpuke ya ka nji kwonu izuka mana noju munam izuka mana neji wee kesi oke na ama ụmụnne m anyị ebulu n'aba n'obi analụzie n'obi anyị ekebeze na mkpuke ya ka nji bịanụ ekwe okwe m ọzọ izuka mana neji izuka mana neji ozi si bisu m nne m nwanne ka a ga-akpọ onye ọbụrụ na je ga-amalụ nwanne o malụ nwanne gị luto na-eji ebuke izuka mana noji ụmụnne mụba anyị ndị jelu obodo oyibo onye ọbụrụ na malụ nwanne ya arụ n'izuka mana noji ozu si bisu m nne m nwanne ka a ga-akpọ nwanne ozu na ozu arụ egwu nna-etika na-eti nụnụnụ onye ka egwu na-ekwulu kedu onye egwu na-ekwulu gwa m onye egwu na-ekwulu mmadụ ka egwu na-ekwulu nye ka egwu na-ekwulu ma ọ na-ejila ọnụ ya n'enu Sọni Odogwu Sọni J Emmanuel Okonkwo yoga delembo nwamọ bawo izuka mana noji munam izuka mana noji onoma Sọni Odogwu Sọni J Sọni J Okonkwo nwamọ bawo nwanne m Igbo Odogwu n'India mmụọ baka isi ejenu
na-eti ka na-eti nnu egwu na-etili gị ha ya bụ izu ka mma na nnochi Sonny J nwe Emmanuel Emoyoma Emmanuel Okongwo nwa m obodogo chugozie gị arodogo nọ ya bụ na ụmụ ojii na ụmụ ọba ebe ahụ ka isi ejenu onye ọma Sonny bili ya bụ Sokobik onye ọma ike n'obodo Igbo odogwu na India egwu na-echili ọnụ izu ka mma na na-eji izu ka mma na na-eji wee kesi oke na mma onye ọma Sonny odogwu anyị bụrụ naba n'obi analụzienu n'obi ekebeze na mkpuke onye ọma Sonny odogwu izu ka mma na nnoji ngwo izu ka mma na na-eji onye ọma Sonny J Okongwo ike na India nwamma oji na ụmụ ọba agụ asịrị izu ka mma na nnoji nwanne marụ nwanne ya nụ onye ọma Sonny odogwu ibi Sokobik onye ọma onye ọga adịlị mma izu ka mma na nnoji gị onye ọma Sonny odogwu ibe ịchọgali n'obodo oyibo nke ahụ nya ka ị ga-eji nata ị ga-ebuli ikike ebe ata udochi anyị ị ga-amalụ nwanne gị izu ka mma na nnoji ojembe enwilo onye ọma Sonny odogwu ibe ojembe enwilo ụkwụ ijije ndị a ya ka m na-ekwu nke ị ga-eji wee nata n'oge amaka na lelele ọkwasị na akụlu ụlọ dezie ka ụgwọ onye kpalịa ojili ụlọ ụgwọ onye chelie onye ọma Sonny J chukwu gozie gị nwamma ọba agụ ebube agụ na-eche agụ egwu ibe agụ jemile dị ya na mbọ Sonny J nwe Emmanuel odogwu Emmanuel Okongwo na mmoji nwanne m ebe ahụ ka isi ejenu India ke na lubili lusi ebe ahụ ọdịle gị na mma ọ ga-adịle mma izu ka mma na nnoji nwanne izu ka mma na na-eji egwu dị ya izu ka mma na na-eji ahịa ewume ahịa okokoko onye bụ na je ga-amalụ nwanne ụmụnne mụba ndị na-ala obodo oyibo onye ọbụla amalụ nwanne egwu ụtọ bụ eneta ya le eji ebi n'ụwa ya bụ eneta ya le eji ebi ụmụnne m na India onye ọbụla amalụ nwanne egwu onye achọkwa na nkewa nụ onye achọkwa na nkewa udochia egwu kedu ibe eji gwuo onu nwanne malụ nwanne ya ibe eji gwuo nwa bụ ogwu a ụmụnne m ka anyị bili n'udo udochia anyị ozu isi bụ isi ụmụnne m nwanne ka a ga-akpọ nwanne ozu na ozu arụ izu ka mma na nnoji izu ka mma na nnoji n'elu Sonny J nwoke ọgwọ gị bụ odogwu na India aka na-eme ọgọ dalụ nwanne m ahụ obi ọcha gị iji mee m mma ọmọgọ ka ịbụ abụ Sonny J ọmọgọ adị ahụ ya nya ka nje bịa nụ izu ka mma na nnoji izu ka mma na nnoji onye ọma Sonny J Okongwo ike n'India asị nwanne malụ nwanne ya
udo nwechia izu ka mma na na-eji izu ka mma na na-eji onye ọ ga-adịlị mmanụ onye ọ ga-adịlị mmanụ onye achọkwa na nkewe daalụ ife nna gwa ya bụ na isi na ịchọrọ nkewa o isi na ịchọrọ nkewa egwu nwanne m alụ nwanne ya udochia izuka mana nozu nne m izuka mana nozu idu na na-ekwu kwere isi nwa mmụọ bụ ana m Sony J Emmanuel Okogwo na ụmụ oji ụmụ ọba ana m Sony Esokobi aka aka na-eme ọgọ 1 na ụmụ ọba agụ omemmae aka na-eme ọgọ na alụ ngozi aka na-eme ọgọ na alụ ngozi ọmọgọ ka ịbụ abụ ọmọgọ adị ahụ ya onye ọma Sony Isoko ya bụ Isokobi nwa mmụọ ọba agụ ike n'obodo Igbo na ọ ga-adịle gị na mma gị si na nkene onye ọma Chuno so nwanzo kwesị nwa Bishop Dogbo onye ọra metiti daalụ Sony si m okene n'izuka mana nnozi izuka mana nnoji nne m izuka mana nnoji neni Chuno so nwanzo kwesị nwanne m nwa Bishop ka ị na-aza onye ọra metiti daalụ onye ọ ga-adịle mma izuka mana nnoji n'ụsọ nzokwesi Bishop na ọra metiti anam izuka mma na na-eji landlord na Delta State Sony J Emmanuel Okogwo ọ sị na nkene izuka mma na na-eji izuka mana nnoji izuka mana nnoji ụmụnne m onye ọbụla jega amalụ nwanne ya onye ọbụla amalụ nwanne ya rụ izuka mana nnoji nwanne na esi na izuka mana nnoji ka nje zụta ọyịm onye omee Odogwu ya bụ nwoke Anyameke aka nwanga pam Odogwu Sony si m okene n'izuka mana nnoji nwokike nwanne m a nwokike Emeka onye ọ ga-adịrị mma abịa Sony si m okene n'izuka mana nnoji nne egwu nwokike Emeka aka nwanga pam Odogwu na India ya bụ akpa dike onye ọ ga-adịrị mmanụ ayo mama ayo mama mama nenu Sony Isoko onye ọ ga-adịrị mma bịa izuka mana nnoji Odogwu na India daalụ ụkwụ ije India ụkwụ ahụ ka ị ga-eji n'ata ị ga-ebuli ikike ebe ata udochi anyị onye ọ ga-adịrị mma izuka mana nnoji n'isi na kelele gị n'ụsọ Obiora mmadụ kọrọ aka mmiri anam na mmịata anam onye ọma n'ose Lady Chuno so Obiora nwa mmadụ kọrọ Odogwu ịbụ mmiri anam onye ọma Sony Isoko dị m okene Sony J onye ọ ga-adịrị mma izuka mana nnoji onye ọma onye ọ ga-adịrị mma izuka mana nnoji nwanne chidia ta iba sija iba sa sija sawam sija sawam sija hey n'enu egwu onyi egwu abụ egwu onyinye Chukwu
ababa koko onye ọ ga-adịlị mma o onye ọ ga-adịlị mma o onye ọ ga-adịlị mma o izu ka mma na nochi ababa koko onye ọ ga-adịlị mma ababa koko ababa koko nwa ikwu anam son of the soil eze ọmọgọ Johnny Sokos na nkene yi onye ọbụla mara nwanne ya n'India nwanne mara nwanne ya na ụmụ a na-amụ na India onye ọbụla mara nwanne ya n'India onye ọbụla nyere nwanne ya aka o udochia nwanne mara nwanne ya izuka mma na nnoju nne m izuka mma na nnoju izuka mma na nnoju nne m ego onye ọma so n'odogwe so n'ije onye ọ ga-adịlị mma o arọ bịa bịa wee kesi ọka na mma isokobi anyị bụlo n'aba n'obi analụzie n'obi onye ọma so n'ije ọkwa ekebeze na mgbuke ya ka nji kwonu onye ọbụla amalụ nwanne ya n'India izuka mma na nnoju nne izuka mma na nnoju onye ọma n'ose ụdala odogwu ochedoke na-aza onye ọ ga-adịlị mma o nwa mma igwe nna m Chukwu gozie gị Sony si nkene Sony J ọ si na lekene o izuka mma na nnoju arọ n'oso ụdalọ ochendo 1 na ụmụ ikwu anam aka Noni Sun Sky onye ọ ga-adịlị mma onye ọ ga-adịlị mma onye ọ ga-adịlị mma o Noni Sun Sky dalo Sony si nkene Sony J Sony J dalo onye ọ ga-adịlị mma o izuka mma na nnoju izuka mma na nnoju nne m izuka mma na nnoju izuka mma na nnoju ụmụana m ndị ọma o ndị jere obodo oyibo onye ọbụla mara nwanne ya arụ ebili n'udo nụ onye achọkwa na nkewa n'India onye achọkwa na nkewa o chọ na esemokwu ugbu a do ebili n'udo udochi anyị n'India ekpele ka nji bịanụ ekpele ka nji bịanụ ụmụnna m na India ndị jere obodo oyibo ifu n'uche ọgalụ n'India nke ahụ unu ga-enweta unu ga-ebuli ikike bata ego ike na-achụ ụwa bụ ego Sony J ike na-achụ ụwa bụ ego Sony J ike na-achụ ụwa bụ ego ya ka nje bịanụ onye ọbụla malụ nwanne ya ego ga-etielu na-arụ unu ga-etiele ego arụ izuka mma na nnoju nne ego kedu maka izuka mma na na-eji ekene au izuka mma na na-eji akụchi nyere nwata izuka mma na na-eji na ogwu anyị ọcha izuka mma na na-eji aka izuka mma na na-eji the young izuka mma na na-eji Johnny Sokos na nkene izuka mma na na-eji wee kene ezi ime nwa ụgwọ ya ma akụchi nyere nwata odogwu onye ọ ga-adịlị mma o onye ọma na ogwu anyị ọcha dalụ Sony si nkene onye ọma Sony ya bụ Sony J nwokonkwọ na mma ọbagụ ọ ga-adịlị mma o kedu maka onye ebuchi nwa Donatus
ụfọdụ ile nwanne m arụdogo nnu a onye oge adịrị mmanụ onye ọma onye ebuchi nwa Donatus odogwu nwa ụfọdụ ile ịbụrụ ya dọn odogwu na ụmụ oche ka isi eje nwa mmụọ bụ agwụ nwanne m odogwu n'obodo oyibo odogwu na idea izuka mma na nna oji nwo izuka mma na nna oji nwanne malụ nwanne nne ụmụ ana m na india anyị achọrọ nkewa egwu anyị achọrọ nkewa onye ọma Sony J Sony si m mụ nke ugbu a ịdị n'otu amaka mma ka ebili n'udonu izuka mma na nna oji Onyebuchi Donatus ọfọdụile iro ya dọn onye ọ ga-adịle mma Sony J ọ sị na nkene wezi oyi nne ezi oyi mee onye ọ ga-adịle mma ana ukwu onye ọ ga-adịle mma wamana kedikanu egwu n'enu egwu si na chi egwu aka ndị nwa bịanụ anyị ekene ezi oyi mụ ya bụ ana ekwe ọgwụ onye ọ ga-adịle mma Papa Starboy ana ekwe ọgwụ Papa Starboy esi na izuka mma na lodge izuka mma na lodge onye ọma na-eso dogbo ịbụ ana ekwe ọgwụ onye ọ ga-adịle mma Blessed Jobe Chukwu gozie gị ọnụkwulu ndị ọ ga-ekwule mma Sony J ya si nke na ya chọrọ nkewa egwu izuka mara n'oju nne izuka mara n'oju ara obute n'enu uderikanu nwa mezodoko onye ọ ga-adịle mma ya bụ derike nwa meze ịbụ dongalas nwoke ọgwọ ike n'obodo oyibo onye ọ ga-adịle mma bịa Sony J ya sika keneghị na ya chọrọ nkewa izuka mma na nnochi derike meze dongalas ike n'obodo oyibo Sony J si na keneghị ịdị maka Edwin Martin Papa Chueze nwamụ igbo anam eze ome ọgọ wan na nam India ezi oyi Edwin odogwu nwa Martin odogwu onye ọ ga-adịle mma Sony si m keneghị Isoko Big onye ọ ga-adịle mma Isoko Wasi onye ọma Sony so n'enu Isoko ezi oyi mee onye ọ ga-adịle mma Chukwu gozie gị isi ka nkene ndị oyi gị ndị ọ ga-adịle mma na ya chọrọ nkewa isi m kenelu gị na-azụ kodogwo gbanwezi odogwe Chukwu gozie gị ya bụ akụ fesie nwa mmụọ bụ akụ onye ọ ga-adịle mma anyị achọrọ nkewe izuka mma na nnochi anyị achọrọ nkewe onye ọ bụ nna malụ nwanne ya arụ udochi anyị Azụka nwa bụ eze akụ fesie ọ dara awọ odogwu n'India nwanne Chunoso eze mekene yi Sony J si na kene gị nwoke ọgwọ izuka mma na nnoju m nne m izuka
izuka mana noji ka nwo egwu nje echila ọnụ izuka mana noji ka nje zụtọ ime amanne nwanyị agbọsọ nwanne ọka nwanne o sori simu keneki aka udogbo amako west wamọba agụ nwanne m india kenalubili ego izuka mana noji amako west Tony James na keneye onye oge adịle mmanụ egwu m ka nje bịa o egwu ji eli oke olili egwu ji emewe obi ahụle izuka mana noji izuka mana noji n'enu ezi oime chukwu gozie ego igwe anugwu nwachukwu emeke esi bes onye ọ ga-adịle mma bịa onye ọ ga-adịle mma anugwu chukwu emeke esi bes na india aka okpole na ụmụ uche ọra m etisi anam Tony J si na nkene gị Emmanuel Okonkwo Sonny Sokobi onye ome Sokobi ihe na-ekwu ka na-ekwu nnu mgbe ị na-ata ahụhụ nwanne m onye mara na ọ ga-eme onye ma na ọ ga-emenụ mgbe o ji lụọ oge nke gị ime travel udogwu na india ka ị na-alụ bili Sokobi big egbe sa iba sija sawa iba sawa sija iba sija sawa sija oya sija egwu nji echilonu m onye ọ ga-adịle mma n'enu ụdọga nwoke ya odogwu ibi dalo onye ọ ga-adịle mma Tony J osika nkene gị na ya chọrọ nkewe ya chọrọ nkewe ụmụnna m anyị chọrọ nkewe ụmụnna m nwanne m alụ nwanne ya n'India udochia ka ebili n'udo izuka mana noji udoga koye italo wa na India Tony J na nkene gị onye oge adịle mma nwanne m onye ka nwanne m onye ka nwanne kwe eze ọmọgọ na mmụọ onye oge adịle mma onye ka nnekwe eze ọmọgọ na ụmụọba igwe rupis Tony J na nkene gị egwe anyị achọrọ nkewe ụmụnna m ndị ọma ndị egwu na-ekwulu na India onye omigwe bike onye ọ ga-adịle mma Danger Marine odogwu Danger Marine onye ọma onye ọ ga-adịle mma nwa mmeze odogwu na India chukwu gozie gị ezi oyibo bike Danger Marine onye ọma onye ọ ga-adịle mma onye ọ ga-adịle mma chukwu gozie gị nwa mmeze odogwu na India chukwu gozie gị karịa ịbụ ọgala nwata na ya chọrọ ka ewe onye ọbụla amalụ nwanne ya n'India udochia mmanwụ na-echila ọnụ ya ara obuto izuka mana noji ụmụnne m kedu na iwe nji ikwu ọnụ iwe nji ikwu nwa bụ okwu nwanne malụ nwanne ya izuka mana na-eji nwanne malụ nwanne ya izuka mana na-eji nwanne malụ nwanne ya izuka mana na-eji izuka mana na-eji ka nje ke nenu nwanne m
aswai na poki nwanne ose nweze bụ eze one na India Tony Jes na kene gị nwe Emmanuel Okonkwo onye ọma na poki ibu ezi nwanne m aswai na poki odogwu nwa igwe bụ igwe o nweze bụ eze odogwu ọ ga-adịle mma o nwanne malụ nwanne udochi anyị n'enyi chu n'oso nwachife onye ọ ga-adịle mma o omemgbe ochi odogwu na India chukwu gozie gị onye ọma sọ na-esokọ ya sika kene gị egwu Samalu Steven nwodu akanụ ịbụ Samuelito akụ nwata odogwu na India chukwu gozie gị dalụ Soni simuke nehi onye ga-adịle mma o izuka mana n'otu nne m izuka mana n'otu ịdị maka onye bụ chukwu okeke power bright man onye bụ chukwunu onye bụ chibianu nwokeke power bright man onye ma o Soni simuke nehi izuka mana n'otu Eles mbudo dogwe ngoba dogwu onye ga-adịle mma o Tony simuke nehi arodogo no the young onyami Tony Jes na kene gị isimuke n'elu gị nụ ya bụ ga-esi na-eme nwa akọnụ nwa bribe odogwu na India eze ọmọgọnụ a Dalo ike n'obodo Igbo izuka mmana na-eji o ndị maka asụai izuka mmana na-eji o igwe bụ igwe ike n'India izuka mmana na-eji o ọ ga-adịle mmanụ izuka mmana na-eji o onye ọma super black odogwu Edwin onye ọma Edwin nwa bụ nwanne o Tony simuke nehi Soni ije odogwu nwa mmụọ bụ agụ dalụ ka Jesu tezi ọhịa mụ egwu onye omigwe bike mee nwoke ọgwọ nwata na-achọ ka ya nwafe eze odogwu eze elu onye ahụ onye welere nwanne onye ahụ ga-egolo ka Igwe bike Okonkwo Igwe bike Okonkwo esi na kenele gị ezi oliakụ gị onyinye chukwu anyanwụ ụtụtụ morning star esikwa ka kenele gị Sunday Padola na Orama Etiti odogwu na Malaysia kedu maka Samson Ọgụgwọ na mmụ enwelu m anam ya na Noso Joseph Ogodo na India ọmụ ikwu anam egwu nji echila ọnụ mụ nwanne mara nwanne ya nụ chukwu dị nwobelo ibu fero onye ọ ga-anele mma o ibu ezi nwanne m a Chukwudi obelo mba na-efo oke nwa na mmịata na m live in verse 4 New Delhi, India. Onye ma Fero man odogwu na India egbe jelu ndị odogwu ibe chọgalụ ka ị ga-enweta ibe chọlụ ka ị ga-enweta nwanne malụ nwanne ka ibili n'udo chi anyị ma ọ na-echila ọnụ arodogwu nnọọ Fero man yes can kenele gị your lovely wife nwanne ka Chukwudi obelo mbara efu Yana your two daughters China Salomo na Chim Kanso ụmụ ndị fụrụ onwe ya n'anya
Nsigi izuka mma na nnoji Beroman Eshikwa ka nkenele gị Paul Anija ọnwa ndị Igbo na India Nenu Paul Oyamanụ Paul nwa Anija ọnwa na-etili ọra n'India Chukwu gozie gị Bero si gị n'ala ekene izuka mma na nnoji Kidi maka Ignatius Nwakonuche nwa iwe ike na Dubai onye ọ ga-adịlị mmanụ Esikwa ka nkenelu gị Chinedu Osuije ike n'India Osu nwa jela agwọ n'India Nenu Chinedu onye ọ ga-adịlị mma bịa Chiedu Osuije ike n'obodo oyibo nnu nwanne mmalụ nwanne ya izuka mma na nnoji ọ ga-adịlị mma izuka mma na nnoji Idi maka Kenneth Nzedigwe Injinia Nwora Nwamma ọba agwụ Esikwa ka nkenele gị your son Chidera Kenneth Nzedigwe ya na Ezioli Akụke Felicia Kenneth Nzedigwe Stanless nwanyị ọma ayo mama izuka mma na nnoji odogo onye ọma Kenneth Bili onye ọ ga-adịlị mma Gibi Injinia Nwora izuka mma na nnoji nwanne m izuka mma na nnoji nne m izuka mma na nnoji arọ Chidia ta iba sija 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 ice izuka mma na nnoji izuka mma na nnoji nne m izuka mma na nnoji nne m izuka mma na nnoji Wozu isi bisi nwanne ka ga-akpọ nwanne ozu na wozu arụ izuka mma na nnoji wee kesi oke na mma ụmụnne m anyị ebolo n'abazia n'obi analụzie n'obi ekebeze na mkpuke ya ka nji bịa nụ izuka mma na nnoji nne m izuka mma na nnoji izuka mma na nnoji nne m izuka mma na nnoji izuka